onye a na-ekwu mere ihe ọ na-eme Dr. Mmụọ onye kaba nwanna ji gbanwere onwe ya Godfather ndị Igbo Chairman Chief Executive More Associates Chairman 10 Overseas Companies Director Assurance Bank PLC onye ọma anyị ekele gị Chief Ifeanyi Nwankwọ Ugochi mere eze na-arọ ndị Izọgụ Chairman AA8 London Chief Ifeanyi Igbo akụ enwebe na-arọ ndị Izọgụ Emudi 8 Organization Limited Lagos Emudi Met Transport and Co-Commerce MTT Abjan Chief O.C. Martins Okereke Ọbata Obie na-arọ ndị Izọgụ ọkpụ aka Izọgụ na ihe eme aka ji ọfọ agụ na-eche mba omekwa n'Igbo land Chairman O.C. Martins Transport and Co Limited Chairman O.C. Martins Okereke Trading and Commerce West Africa Limited Chairman Big Fish Rover West Germany Waya
ndị wajo na-agwa ajụ na ha ga-ebu ana chefuo na anaghị ebu ana ebu na nganga a na-akpara akụ ka e ga-ekwu n'ụtọ akụrụ n'ire oji nke o ji jisie ya ike ka anyị mara ibe mgbịrịmgba ọnụ jere mmiri ji ama eze. His Royal Highness Eze Kosman Ndubisi Kanu JP ike na ọrụ eze ihe n'izu ọgụ awada nna m ochie maazị. His Royal Highness Eze Prọfesọ G.O. Nwankwo OON Eze Ọhazurume 1 of Ọrụamụrọ Autonomous Community. His Royal Highness Eze Obiọha Okeke Nna Nyerugo of Arumuduru Autonomous Community. Chief Emma Bishop Okonkwo Eze Odenigbo Eze Nna Nyerude Ọchịna Nwata Chairman Chief Oke Okereke Agbawodikis na ndị Izọgụ Ekpedasi Ike na Chọkọ na Eze Chairman Chief Executive Carry Bricks Nigeria Limited Lagos. Chief George Mmadụ Ewesi ọ napụrụ ihe ọ bụ n'ọnụ oke nwa Izọgụ na ihe eme nwadị anabeka anyị ekene gị. Emmanuel Akwa onye ụgbọ ọhịa anyị ekene gị. Jesai Enuma nwa ọchọ mma Enuma ọ nọ n'ụlọ mara ihe ọ zụrụ n'ahịa Disempọd n'uru agụ Nnewi. Gbara ihe nji eme na awụrụ gịnị ekele mba na akpọ m oke ọ dịba na-agbapụta m oyiri na-ejebu ugbo m oke ọ dịba. Jefedi Okwuna ọdụ ụkọ Ọgọsi Okwuna eze mba na-abụ okoroto akụbụchu n'ụwa akụba n'ụmụ mmasị onye ihe mmasị n'ụwa ya ke ike dị onye ịga n'ịga n'elu ụwa mere ọbụ ji egbu agwọ ka ị mara. Igwebike Okeke obere nwa Ebimo Okwuna ubi uru na Poland. Igwebike Owunna ike na ibe ezute ekwe n'aka. Obi Taiga nwa gba n'isi ọkwa ekere mgba na ha o ama mma ọ dị ya mma gbasa mgbe ọma mgbe o ji sọ ya okekere. Danu danene mo gbasa mgbe danene mo oyiri mo wole numo danene nanu mo ekere mgba na ha onye mazụ ya nwa ji oji okeke kwe ekere mgba na ha ewere nkabiri Michael Okeke gbapụ ịmụ n'ọbụ ọyọba ebe n'ebe bụ ibe ya ka ọ dịba nenedumo nenenumo nenanụ n'egbe na ha nenedumo nenenumo alụọna n'ọgbọ ya. Ịbaji oji oke buru ụzọ kwekere mba na ha akara aka Obiọha mmadụ ike anyị eburu egwu bata oke ọyọba. Maazị okwu akarị Igbo igwe ọkụ na ndị Izọgụ injinia
Professor Humphrey Wosu Okome Najare Majikukuko Omara Habukuru Naro Ndikoku Okuna Nwata Washington DC Mrs.
na-eme Dr. Mmụọ onye kaba nwanna anyị ji gbanwere onwe ya Godfather ndị Igbo Chairman Chief Executive More Associates Chairman 10 Overseas Companies Director Assurance Bank PLC onye ọma anyị ekele gị Chief Ifeanyi Nwankwọ Ugochi mere eze na-arọ ndị Izọgụ Chairman AA8 London Chief Ifeanyi Igbo akụ enwebe na-arọ ndị Izọgụ Emudi 8 Organization Limited Lagos Emudi Net Transport and Co Commerce MTT Abjan Chief O.C. Martins Okereke Igbochukwu iro ndụ Ime onye nsọ na-arọ ndị nsọ kedu maka native doctor Ime aya nwa ji ọfọ nna ya n'oko ekele kelelu m gbagbo Enugu ọha omeka nna ya gwa n'ọfọ arọ ndị nsọ nwa Enugu ọha Akaji of Agune Chamber, Omo Mekwani Boland, Chairman O.C. Martins, Transport and Co Limited, Chairman O.C. Martins, Okereke, Trading and Commerce, West Africa Limited,
Grover, West Germany. Ọ bụ osi